If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ikpechukwu Chinweuba Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ikpechukwu Chinweuba. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. Okay, Sabiko, for the sake of the audience, can you can have a deal? After more for Ikpechukwu Chinweuba more no more. Okay. Then now, we'll share and Anambra State. Okay. Ihe gbastalụ ebe no wala azụ afia. Ke kọọla ọhaneze. Ebe no na azụ afia bụ n'obodo. Okay. Ebe anyị nọpụtara. Ebe a bụ Timber Dealers Association. Ogidi Timber Dealers Association. So ebe a bụ Timber Ogidi anyị na-ele ebe a bụ isi. Anyị na-ele isi. Isi anyị na-ele. Anyị nwere original one nwee imitation. Ebe akwụkwọ ibe chọrọ religion. Ekwesị ikwu na-enwe imitation. Okay, so sir, ka ịkọwala ọhaneze otu the increment na fuel prices when affect afia osisi today. Ogbula egwu. Okay. Fuel since fuel the gallon. Because almost even a menoisi am fuel. We see a market now obodo oyibo anyị bụ n'ime ọfịa. Ma ebe company bụ new work company na Igolodoma ya voice. Ebe na use bụ fuel. Ma ebe anyị na voice ya na bụkali n'ime obodo. So ebe anwa bụ free station. Ndị abụ na wala ya osi na-enwelo chance pụta. So anyị akpalụ ndị ime obodo bụ na-elesiba fuel. So o nyela anyị nsogbu. Because of Nafia ya the local, we are below Mandinega ya big man. So me all the local nanya, ma big man. So the man, o me la affect ma because of Mandinega ya big laugh. And the fair baby guy affair, and they save la egiche. Because almost na kana ana chule. Etu siego ne lorono. Chulego. Patasiego. Numero ebe bibei. Echuka staro nego no evio kineme. So the men na be fake avai. Ego no na agwa di e ko go because more the game and they talk your loan no kisolu the people. So na have fuel itinye lego. Onyela anyị nsogbu. Abia moto na ebutebula anyị ibu. Bivo ebutebula anyị ibu mbụ. Asị na sikwo no 20 naira. We ebutezira anyị bụ 17 naira. 18 naira. Like Abakaleke, and I walk from Crossroad. You may be able to 70,000. You may be taking up 300,000. From motoring load will be from Abakaleke to Gidiaba or highest. I don't know more than 5 or 3 hours so far. Market just my Iva Ketivina would do that. Line up over 300,000. So, on the issue, Macanabia knew who didn't remember about 5 by Yabelon because of Galono Ogala. Oh, man, the mother on your bar break. But one people do not shy. Nana Jonathan Wanach. You do one
If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ikpechukwu Chinweuba Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ikpechukwu Chinweuba. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. Kadinde bo Nigerian Jews. Open the vanindi. Yandi bo chiwu kala. Mbosai makataleba. Ay mota sigina nene lesema tuwante. No gen kepito. Abdullah afia ile that year. I lesson I dey happy. Ụfọdụ ndị mmadụ kwụrụ ụgwọ 500 pies, ụfọdụ kwụrụ ụgwọ 300 pies, ụfọdụ kwụrụ ụgwọ ndị na-achọrọ ịlụzụ cement. Jos lee agụgụ abịa ndị na-achịrị agụlụ cement. So ife ngalọnụ na-eme ọ na-enye ndị obele nsogbu. So onye na-enwere ife aka ọ na-eme aka ya siri ike, ọ na-enye ya ama nsogbu ndị nna. Ọ ife so as ikwu kịta na-apịa ụnọ, kedu challenges unu na-enwe, kedu ihe ị ga-achọ ka gọọmenti bịa mee n'afịa ka e wee mee ịzụ afịa ebe a ka ọ na-adịlu n'isi? Gọọmenti, anyị need gọọmenti one. What is we gọọmenti emela ya ebe a? Because almost na anyị na-eweta gọọmenti. Maka isi na-echọrọ gọọmenti, tinye isi na-akwa gọọmenti. Anyị na-ewelu na-enye, o nwere ezigbo ebe na-emela ya ebe. Na ndị nke kacha nke bụ na o nwere ụgwọ anyị kwụ last year. Ụmụ afọ niile a na-erugret ụgwọ ndị nsepa. Famesi kpụpụla anyị kọt. Anyị na famegide kpezie. Ndị nsepa ahụ anyị kwụrụ ụgwọ each shop. Ụgwọ anwa. Ndị niile na-anọ n'afịa kwụrụ ụgwọ anyị. Ndị a bụ sọsọ 5 months ka basa abụla anyị when we are now. From that time when we are now. If I do I didn't know notice kịta bụ if I nọ na dry season n'oge ọkọchị. N'ọdị bụ n'oge ọkọchị na ị na-anya na dosbin n'anya. Ọ bụ n'ọnọdụ mmiri onye ya isi nsogbu. So ma oge ọkọchị ma kịta anyị na-aje na-agbụ ya ọkụ every Tuesday anyị na-eme clean up gba anyị ọkụ. Every Wednesday anyị na-eme clean up. I chọta wofu ebe mmụọ ya ọkụ. Maka na ebe a bụrụ ebe a na-esi nri. Anyị nọ mmiri ahụ anyị na-aṅụ na ụmụ ife ụmụ kịrịkịrị vegasị. So ọ na-eleli. So gọọmenti isi na anyị iwe ya emela anyị, kedu ebe ya emela anyị? Gọọmenti ego kaba na-abịa n'anya ebe a, revenue karịrị anyị. Like ihe gbasatalụ otu a mmiri si abịa, maka mmiri zoro kịta mmiri ga na-aga ebe a. Mmiri ga na-esi na mgbuga agbadata ebe a. Onwe ka mmiri asị disturb unu, o nwere ihe ọzọ gọọmenti nwere ike itinye aka mee. Ebe mmiri si abịa ebe a bụ na Kulotas Ugwunwasoike Ogid. O si abịa ma ba alụsịara alụfie, ba alụbie. Lụsịa still the thing ka na-abata. So in short, mmiri adịghị anyị nsogbu too much ebe a. Onye furu eziokwu ya mere nyakwu ebe a bụrụ ọgbarụ, ebe a bụrụ abụrụ erisa anyị. Mmiri ebe a, ọ just mmiri ọwọ mmiri a, and the mmiri stop ọ megide. Ọ stop. So onye bụ ife dị nsogbu arụ. Lotekwala ọha eze afa gị ọzọ sa. Afa m bụ Peter Ikpechukwu Chinweuba. Ebe a dị mmalụ m n'ebe a barụ m n'agụ n'ọmụ. Ọ ife ọ bụ. So ebe a na-akpọ mbarụ m n'agụ. Daalụ. So ebe a dị mmalụ m. Daalụ, thank you so much. Ekenekwe mụ na unu bụ ndị ebe ọ na-adị. Na mụ na unu na-adị na mma. Ọ ife ọ bụ. Ma ndaalụ sa. Ilu ụwa niile,
If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ikpechukwu Chinweuba Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ikpechukwu Chinweuba. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. Kedu ndị bụ Nigerian Jews?